Ụmụada Igbo kwenu Ụmụada Igbo kwenu Ụmụada Igbo Nigeria na USA ndị nke nọ na New Jersey branch ọ gadịrị mma Prọfesọ Osubaba na Injinia Bruno Esinina wee nye nnu ekene gbagoro agbago Valentine nọkwa here VC nwa Africa Atinga woman nọkwa ya bongo bikini Ụmụada Igbo ndere mma ndị kara aka nne chapa Ụmụada Igbo ndere mma ndị kara aka nne chapa Ụmụada Igbo anyị chekele ụmụ nwaanyị ndị Chineke gozi na United States of America Ụmụada Igbo Association of Nigeria based in United States of America ọ gadịrị mma ya gaziela nnu eji nwaanyị bụ mmepe obodo ezigbo nwaanyị bụ ọganihu obodo eji nwaanyị akọla m ụkọ ezigbo nwaanyị bụ mmepe obodo ezigbo nwaanyị bụ ọganihu obodo eji nwaanyị akọla m ụkọ ekene kenene m Ụmụada Igbo na America ndị kesi Nigeria palili nwaanyị mara obi dị ya n'elu ụwa soji ọgwụ jide ya ogori mara obi dị ya ma ekwela mkpịsị eme ka anyị jee ka anyị kpọtụ the able president of Ụmụada Igbo Association United States of America ka mụ jee kene bụ president nwaanyị ọ garịrị mma ọ garịla gị mma Mrs. Ụzọ nha na-ekwe Ngalakwesịlị nwaanyị ọma de irokotriye mejabao de ikuku ama n'ọnya wanwe nwanyị mara mma si m ọ garịla gị mma President of Ada Igbo Nigeria United States of America ewo New Jersey branch ndị ọma ọ garịla gị mma iwe onye ọma ndị ọma Ada Igbo ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma asị na nwaanyị mara obi dị ya n'elu ụwa si n'oji ọgwụ wee jide ogoni mara obi dị ya ma ekene ka isi eme ebu Vice President Mrs. Veronica Anyanwụ nwere ụwa n'Ibodogwu ka mụ gbatụrụ na metron anyị Mrs. Esther Ohene nwanyị Chukwu chọrọ mma nwere ekenezinu ebu PRO Mrs. Charity Okereke nwanyị ọma n'Ibodogwu ada ndị Igbo n'ịgadịo na-ekenezikwanụ awa PRO Mrs. Amaka Nwosu n'ịgadị Lady Susan ọnwụzi Igbo nwanyị ọma Chukwu chọrọ m osodieri akụnyọma Ada Igbo le ndị ọma bi na America ndị ọma si na Nigeria na palio onye unu nyere si ya rima ọ ga-eriri n'elu ụwa o onye unu si blaga ga blaga o nwere ndị so dị eri o nwere ndị so dị bakụ ya wụ ndị Chukwu mere eze na nwa Social Director Mrs. Josephine Okeke n'ịgadị Secretary anyị Lolo Priscilla Ibe nwanyị Odogwu Priscilla Ibe n'ikala kanyo Chukwu mere eze afụ nwelo tanne ka ị ga-adị ụwa ndị ọma Ada Igbo ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma ana m ekele Mrs. Eugenia Keke n'Igalaka Mrs. Obioma Ibiam nwanyị ọma ndị Chimeneze na America Odogwu ezigbo nwanyị bụ mmepe obodo ezigbo nwanyị ọganihu obodo ezi nwanyị akọla m nkọ Ụmụada Igbo ndere mma ndị kara aka nne chapa Ụmụada Igbo ndere mma
ndị kara aka na-echapa ụmụada Igbo ya bụ financial secretary Mrs. Felicia Nwosu nwanyị ọma mekwu aba eji nge m ọnụ onye nwere gị nwere ife n'ụwa ịma na onye jụrụ gị n'ọjụ n'ihe. Assistant Financial Secretary Mrs. Fidelia Emesue nwanyị ọma n'Igalaka onye ọma n'Ibodogwu. Mrs. Vera Arachie Eme o mepụrụ m ogbenye nwanyị ọma Chukwu so gị n'azụ. Asị na nwanyị na-eme ọfụma n'ụwa na Chukwu na-edu ya. Mrs. Vera Chukwu na-edu gị ka mụ na-ekwu ọsụ ekenene. Mrs. Jennifer Ụzọsike nwanyị ọma ọmaobi dị ya ka m na-ekwu. Ndọma na Amerịka ụmụada Igbo ndọma si na Naịjirịa palie onye ihe tinyere nwoke n'elu ụwa sọwụ nwanyị tupu nwoke chi echichi na bụ nwanyị tupu nwoke chi eze n'elu ụwa sọwụ nwanyị lele na dị Igbo ya kọkwala m ogorima n'obi dị ya bịaru m aka o so dị eri akụ o so dị eme n'elu ụwa na unu so n'unu kara aka. Ebu Treasurer Mrs. Ifeoma Igbo n'Igalaka. Ekene kelele m nwanyị o so na dị Igbo o so na-eri o so kweme. Mrs. Mgbechi Osuwa nwanyị ọma n'Igalaka ekele kelele m dọkịta anyị n'ụmụada Igbo Dr. Christy Chikezie nwanyị ọma n'Ibodogwu. Lọlọ Chinyere Njọkụkwanụ nwanyị anyị ji aga na dị Igbo nwanyị ọma n'Igalaka n'iseli n'iso bụrụ odogwu. Ọ ga-adịlị gị mma n'ụwa ezigbo nwanyị bụ mmepe obodo ezi nwanyị bụ ọganihu obodo ezi nwanyị akọkwala m nkọ. Ezigbo nwanyị bụ mmepe obodo ezi nwanyị ọganihu obodo ezi nwanyị akọkwala m nkọ. Ndị ọma ndị ọma Ada Igbo ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma Ada Igbo ndị ọma ndị ọma. Dr. Chichi Obiora nwanyị ka ibe ya mma elemukpegbu ewu na ịgadị Mrs. Angela Ugwu mmadụ eleukpegbu elefanti nwanyị ọma n'Ibodogwu n'ụwa. Ebu Provost mekwa bamba na dị Igbo gị ka mụ ji aga Princess Augusta Njemanze nwanyị ọma mekwa bao. Princess Augusta Njemanze nwanyị ọma n'Igalaka ogorima n'obi dị ya n'elu ụwa sịrị ọgwụ mbredi ya mekala ka isi eme onye n'ụwa lọnụ ka isi alụ onye n'ụwa. Assistant Provost Adachara nwanyị ọma Adacha nwanyị ọma na-ekeli Igbola megbo nlebe gị some n'elu ụwa obiọma na-akpa m ewu nwanyị ọma aga m akọle ghara ole ọ bụ ole ndị ọ bụ ole ndị kwesịrị ka enye ekele n'ọbụ ndị a ga-enye ekele. Anyị na-enye ekele ụmụada Igbo niile ke nọ na New Jersey branch anyị ekenene ndị otu anyị niile ụmụada Igbo ndị nke nọ na New Jersey branch
anyị si na ọ gara ilu nụ mma onye buru ebu asị m na o butala onye kara aka bụkwa ndị kara aka ọ bụ onye ka mụ na-akpọ ebu prezidenti nwanyị ọma ka mụ ji abao ọ chọrọ ụmụada Igbo ka mụ na-akpọ anachi n'Igbo na nkịtị anachi ada Igbo na nkịtị ochichi nwere onye o kwesịrị ekwesị ya ka na-enye ọchịchị ebu prezidenti Mrs. Ụzọ aha na-ekwe nwanyị ọmarị mma Ngalakwesịlị ekwesị the hero kotrie ikuku ọma n'ọnya one kedu ndị anyị na-ekwu maka ha ụmụada Igbo niile ndị ke nọ na New Jersey branch anyị si na ọ ga-adịrị unu mma anyị si Chukwu gọzie unu niile ebere anyị na-ebere unu eje ayọrọ isi ije aka unu si weta ka Chukwu ga-esi nye unu ụmụada Igbo unu ga-amụ wee ruo onye ire aga ahụ unu n'ụzọ ụmụada Igbo ka anyị na-ekwu Ada Igbo Ada Igbo Ada Igbo Ada Igbo Assistant Secretary Mrs. Bernardine Nwoga Wanyoma mekwaba Wanyoma mejaga Mrs. Bernardine Nwoga Odogwu n'ikalaka Mrs. Adamasi Ann Kanu Wanyoma mejeruwa Nyoma garela n'oge mma Mrs. Floris Nwiwu oge n'ime n'obi dị ya mekele kisheme Dr. Chinedu Okoye ka mụ na-ekenezi Dr. Chinedu Okoye gị ka mụ kwaba Dr. Chinedu Okoye onye ọma n'elu ụwa n'Ibodogo Mrs. Stella Ugoarụ onye ọma dị mma onye ọma mejọrọ ụwa Stella Odogwu olu m ekelele lọlọ Lady Chinwe Ụzọ Arụ onye ọma ande jemona belano ande jeje mbebelano ụmụada Igbo abịadụla ande jemona belano ande jeje mbebelano ụmụada Igbo abịarụla n'elu ụwa igirigi ụda m tụrụ na mba nụ na mba ụnamnana girigiri bụ ugwu eze elu ụwa otu aka m ji wee bilienu ka m jezienu na United States ebe niile dị iche iche ka m kelee ụmụada Igbo ndị Chukwu mere mma ogonimara obi dị ya mekele n'ugwu n'useme ewu ụmụada Igbo na Houston, Texas olumekelelu n'odogwu ụmụada Igbo na Atlanta, Georgia ndomano gadiri mma ekelele m ụmụada Igbo ndị ke nọ na Washington DC ndomano gadiri mma kelele m ndị ke nọ na New York na New York City ọ garịla n'ụlọ the able founder of Ụmụada Igbo Association Dr. Lolo Uzamaka Kate nwanyị ọma ezofoyi Nigeria ka mụ na-akpọ onye ọma na ọ garịla gị mma ọchịrị ọrụ odogwu
igirigi igirigi joy onye ọma ada Igbo onye ọma onye ọma mana ozi eziri amụrụ ọkụ ji dị oligwe mana orugo chukwu ntị ozi eziri amụrụ ọkụ orugo nu chukwu ntị ọ bụ onye si n'ọsụ baba timegwu ka mụ kelezi ụmụada Igbo dogwu ọ bụ ya ka mụ na-akpọ Faka executive producer onye ọma mejere ụwa n'ịkala aka anyị Vale Frankas Amadi Val Media Incorporated odogwu Pinnacle Records and Films onye ọma meje aga ezi nwa mụrụ na Nekedo Owerri ka mụ na-akpọ ọ garịrị gị mma onye ọma bi na New York United States odogwu ndị ọma ada Igbo ndị ọma ndị ọma Mrs. Priscilla Achineke amaobi dị ya ndị ọma ada Igbo ndị ọma ndị ọma ndị ọma ewe Nkem Ọnụmara producer Val Media Pinnacle Records Okorobịa Uguta nọ na New York City ya gazie eji nwanyị bụ mmepe obodo ezigbo nwanyị bụ ọganihu obodo ezi nwanyị akọla ada Igbo ndị ọma ndị ọma ezigbo nwanyị bụ mmepe obodo ezigbo nwanyị bụ ọganihu obodo ezi nwanyị akọla ada Igbo ndị ọma ndị ọma ekene kenene m ụmụada Igbo na Amerịka ndị kesi Naijiria kwali ada Igbo ndị ọma ndị ọma nwanyị mara obi dị ya na-eme ụwa soji ọgwụ jide ya ogori mara obi dị ya na-ekwela mkpa isi mee ndị ọma ewe ndị ọma ndị ọma Mrs. ụzọ agha na-ekwo ndị ọma ndị ọma Ngalakwesịlị nwanyị ọma ndị ọma ndị ọma de irokotriye mejabao de ikuku ama n'ọnya wanwe nwanyị mara mma si m ọ garịla gị mma ada Igbo ndị ọma ndị ọma President of Adigbo Nigeria United States of America New Jersey branch ndị ọma ọ garịla gị mma iwe onye ọma ndị ọma ada Igbo ndị ọma ndị ọma ndị ọma ewe ndị ọma ndị ọma ndị ọma ada Igbo ndị ọma ndị ọma ndị ọma ewe ndị ọma ndị ọma